otu birigokwanụ ndị be anyị bịakwanụ ka unu folo ụlọ nwa bọyị jele ntere wee fọ n'ichicha ya jee rie ebe ahụ balansị ya na-anyụrụ ahụrụ popopopo okwu onye ka nọ na bọyị ọgbọkwa na ọgị ya esetụrụ gị ya jee ebe ọzọ jele ntị ya ụlọ fọ n'ichie ya amakwa m ife bụ ebumnobi nwatakịrị nwa okorobịa nụnwa ka ọ nọọ mbọsị ụka asị anya jee ụka obi ebe a bịa balansị ya na-enwela aṅụrị ka ọ na-ebe ọ ya nọ wee na-alala ụmụ nwaanyị ka ọ gịnị ka ọ na-ole ntiri ya ka o wee na-eme gịnị onye ka na-agba bọyị nọ na bọyị jele ebe ọzọ jele ntị ya ụnọ fọnishie ya o ka o wee na-emenụ gịnị biko na ọ bụ n'ime ife bụ ebumnobi ya o ji wee le ntị ụnụ anyị ụnụ na-afụ ebe a kịta anụnwa wee dozichaa ya o wee bụ ụdị mma ụnụ na-afụ ọ bụ kịta ịgwagodo m ife ọdụ ụkọ ife ọ chọrọ iji ụnụ a wee na-eme ka ọ n'oge ya zi ya ozi o buru ụzọ bịa ebe a bịa nọrụ ka ọ na-azụ kata afịa obi ebe a bịa nọrụ ka ọ nọọ anata afịa obi ebe a bịa nọrụ ka ọ nọọ gịnị kedu ife bụ ebumnobi o ji wele ntị ya na ụnụ abikonu onye ka na-agba bọyị onye ka nọ na bọyị ọ bụrụkwa na ogi ya esetụrụ gị o wee jezie chọọ ụnọ wee fọnichie ya sị ka ọ nọrọ ebe ahụ na nke a na ka nọ na bọyị obi wee ka ahụ iwee jeele ntịrị ụdị ụna dozichasịa ya ntu a nnọọ ọbụsọ mma ezinyezie ya ozi emepụ ije ebe ahụ je nọrọ ka ọ na-ebute ụmụ nwaanyị ije ebe ahụ je debefa nna onwe ọkwa na ife mmadụ anyị afụkwa nanụ na nke ikpeazụ ka ọ gị ya na ndị ọzọ si wee jide ya bụkwa ife m amahọ maka ọnya ka unu fọrọ ife adịzi isi ka ọsa ejide gị ya ahụ ya wee jụchaa oyi wee na-akọwa na ife abụ na Ọnịcha ka o meloo na nwatakịrị unu na-afụ ebe ọgị ya nọ na main market ka ọgị ya na-azụ afịa na Ọnịcha amadụ na okooko anụ wee jegori ebe ọzọ jele ntere ụlọ onye ma nke o metara eji wee chọpụta ike na ọ na-agba oge ọbụla na-achọ ya achọ na ya dị ma ọ bụ ezinye ozi ya afụzi ya ma ife o mere eji wee nyochabi ya wee nyochagide ya wee jide ya n'ụlọ unu na-afụ kịta anọkwa ebe a na-ajụ ya ajụjụ ọ sị na ụlọ nwanne ya nwoke bi ebe a na-ajụ anya kedozi nwanne ya nwoke okwu ezikwa ekwu okwu mana onye na-ese ife onyonyo a na-akọwa na ife anụnwa merụ n'otu moye na onye ọbụla nọ main market ya amakwa n'ebe bụ otu moye na nwatakịrị nwa okorobịa jidere ego ọga ya wee gbarie ya na coins na ife ụdị ọkụ dị ebe ahụ o goro na ọkụ abọdụ ọkụ ụmụazị na oche ahụ unu fụrụ na ọgarara ezigbote ọnụ na ife o ji wee menya bụ ife ebu emechazie ka okolo akpịa ti na bọyị wee pụọ ka ọ tị ọgị ya na ọ ya agbazi bọyị ọ bịazie ebe a bịa gwi ọgị ya ama na osetụrụ ụgwọ onwe ya na ojidego ogo ji azụ afịa karịa ụzọ na-abụ kporo ụzọ itegharị agha azụ ịdọzie mbọ gị na-ebe anya m ihe ama na nwa bọyị erimigwe ahụ amakwanụ m ife a na-afụ na ụmụazị na-eje bọyị na nke ikpeazụ ahụ ama na odibo ka nna fukwu kafa bụ ka ụfọdụ achọghị ije gba bọyị kafa luwere ọgafe isi ịgbabeghị bọyị agba ịchọghị iburu ọga nke aka ọkwa nke mfu n'ihu akwatị ka m wetara ụnụ Iya como boyo lentro na. Ya un boyo lentro na. Lent ya uno. O pana. Uma boyo. Mana? Ondo ya. Na chama market ya ngolo bida ba otu moye. Na woni na chama mo ya mi ben ni ku ya. Bida ba otu moye. Your brother. Oh no ni na wa do. Ni na wa do. Ha? Ona ani ya uno no o pana. Yeah. Now this one, have you? Oh. Yes. Negudoche. Ai. Wonne wa jobi o. Wonne wa jobi o. Negudo mo ko. Eh? Bali ego ga na coin we buje lent ya uno. E kwana. Oya ron na ye. Oya wa jobi an siwe.